The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu, zobu, enyimba, master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Omarunga basi, oneme kasi. Omarunga basi. Divine Peculiar Sound and South Africa. I next lady Bonile. Into where going now, I was
aga m awụ onye Igbo n'ihi na ebe ọbụla ndị Igbo nọ a ga-represent their tradition. Ihe nji bịa n'abalị a ọ dị ndị ka nọkwa n'ụzọ ndị si Pretoria na-abịa ndị nọ n'ụzọ na-abịa na ndị agha na airport ịkwọta our brother Chinonso ka ndị obodo lechara anya eze obodo ha lechara anya wee sị ka ekwue ya okpu chie ya echichi ya wee sị na o bidoro na SANS ọ ga-akwụkwanụ ndị ha na-abido bido ọsọ ụmụ nwa ka anọkọ bịarịkọ ọkọ ọ dịghị ya na ịlawa ga-eme ya mana ọ ga o represente ndị ya n'obodo a ndị Igbo oge ezuzo ya ala ga-asa chief ya ihe ekpere n'abalị a wee ihe ọṅụ hụ mgbe niile ka a na-abịa fọwue kipi na mbedia oha. So we bless the name of Jehovah for keeping us alive to witness this day. We are not here to mourn. So please, I am a talk Kaibera or the other. Because I am Kaibera. Whatever you see, it's not a table again. I am not even okay. Aga na akwati ya wee ruo mgbe mkpuni Jericho ahụ ga-ada final. And don't just go on High Chief mmiri mara ogo o siri nri o nwere mmanya ga-aṅụ ọ wee ekpere biko anyị bịara here to cry or to mourn. Anyị bịara just celebrate our brother. Two things ka eji esi chief. Ihe ọma imere obodo ya na ego iwere ya na maka iwere ego ọsa wụ na inwe ego asụkwa gị isi ya zagide obodo zagide eruo taa nwere onye na-atọpụrụ gị ọnụ enwere gị kọọ akọwa ndị si onye ahụ onye iberibe ihe ọ pụtara wee ịza ihe mana dadi ya kwere na ọhụ iji ego ịma asụ nwata kpata ego oke ọha jewuru onwe ya n'ozi. I am opening prayer. I'm opening prayer. I am Papa Tonya Neme. Ebobin in a Mashike. Now I am to the glory of God. And they were High Chief Minimarugu. Ewe Riano. Easy. O time over here today, they may and village. Ehatara. Chief Kayabu Kerulo. Our Kerulo. Because Chief Yarulo. Our chief had a certificate. Ima isi chief diiche, isi high chief diiche. Oja una gesi chief, mama oja una gesi high chief. Ya mere honorable high chief, Mini Marugo. I didn't recognize it. I got two good to go, come over again to and they are some of the things they can never look at this in their visit. They walk for Chabaleha. What do they would take them at media? And now, I got one day sugar chief, we have to organize here. But it is easy chief. Yotabiko, Ocha, high chief, Gano, I don't say the same. To say what not to do so that Gocha will shave. High chief, honorable, high chief, Minimarugo.
Ifa Budebia, landlord had a meeting at Tenant Road. High Chief, me Marego, Kizzy, that beside. Oh my God. Number 1 citizen, Elite Social Club International, President General. Oga bringing up ma. Oh wow. Number 1 citizen, Elite International. Biko Choroni yet, no? Minimum when you get back at you get me. Yes. Hey! Haji! Minimalego Jesus. Oh, one day, you find mama. The Crown Prince of Prestige Brothers International. The Crown Prince of Prestige Brothers International. The one and only Crown Prince. Oh, to them. One day, Anama, easy. You are anyway from Minimalego. Minimalego. Every day, somewhere, because you make a way by Roman. Line the apples, right? As well, I'll put a whole line. I think I can one. I used to have the other by how I was like a person, and you know, ladies and gentlemen, see what's in for the man of God. Don't get me by but in my hand, and I know what's going here. You know, I got God, I got a praise. I want to. And why you're not great, man, I run out, I got myself down, because Dosana, I got a member who got church. We pray for church, we pray. We also they do tradition. So let's balance the equation. Don't worry, not one. Ladies and gentlemen, I get pepper and I can also. Chimaka na onye prime ni na ekele gi ebi mere ka ndo fora no mochita ana si ekele dregi iche bora ira ndo we do wanna go we go na kwa ke ezinulo na village cheteria ana so ko no no na chibia okwa ka ga eji ala gosi onye obuna gosi nwoke gosi nwa gosi iyori ni yo mu eni da ka ipere na ha ke na ko para na ke bo so as a unilateral represented Biko, I get the IOG. I get the IOG.
Yeah,
Iwe
onye nwe egwu nọ na-akụ egwu ọ dị ndị bataranụ ndị Igbo ji wee biri ha so na ndị Igbo ji wee biri na South Africa eze ọka Igbo n'Ogidi batara onye ọbụla nọ na South Africa na-amaghị ọka Igbo n'Ogidi I'll be beside her. Yana, Honorable High Chief Kingsley Okemwebe, Oya Duke Ndoko, former President General, Igbo Union na South Africa, Ojule Mogo, Osulumo Bebi, Oya wa Ayanda Jaduja Hoso. Biko mmiri mara ugo ị ga-abịa n'obodo ha ndị ya na oke nwa mụrụ egbe n'ogbe owu niile ha batara Disemba biko mee ha wake up No wogo. Ide nye akwa ya akwa. Ya wo le ko celebrate na tema de kale na wa. Celebrate ke ha ise na so ma de ya. Itole mana ye go undio ka koko. Zipna mo ma zipmo bi ano no. Ibulo mo ko ro gi ke mi ro gi kolola mo. Iyama amani ye go undio ka koko. Itole mana mandi ye go undio ka koko. Zipna mo ma zipmo bi ano no. Ibulo mo ko ro gi ke mi ro gi kolola mo. Iyama amani ye go undio ka koko. Inagala ko geji aya no no gi. Bi no nyari ko grala. We go radio ko grala we ibulo. E shomo na kande nyigi. Ladies and gentlemen, onye nwe oge ịkụọla egwu onye nwụrụ anwụ esi n'ọnwụ bilie onye na-ende tipi ya. Biko, aga m ewere igwe eji ekwu okwu were nye ndị Igbo, ndị Nze na ndị ọzọ, ndị chief, ndị high chief bịara nụ ịma ihe a na-eme n'abalị ahụ. Ihe ndị chief na ndị high chief ha kwuo ma akwa elera ha ọbịa ha nye anyị ntụziaka gwa anyị mgbe a ga-eme ihe ọchị maka ihe a na-eme n'abalị awọ ihe ndị echichi ihe ahụ ndị striti ụra mana high chief amamba m na na-ese okwu Afụkwa m ụlọ afọ m ụlọ onye echi ya zere Grand Prix of Prestige. The Grand Prix of Prestige, we are back in the chief. Makana, I don't know what I hear with you. I don't know. I put on your back. I go. I be back in there. I am going to go away on there. Lalo. Hi, chief. I'll go ahead and let him away. Come on for the one of you.
chairman Mbano, the president of Mbano, Nugugi Mbano, okay. Mbano I understand. Back and I don't talk one yap a little bit. Get off the apples, the nobody here. Yeah. Dalo. Chairman of Mbano. Well, for the number of Mbano. Yeah. Yeah, I want to see what I do. I know petrol Mbano. KO investment. What can I will go for you? The petrol. Oi, Odogu, Salon, Odogu Forge. Yeah, I've never seen your teacher. Okay, because I know ọgbọdọ CJ maka mmadụ aka mmadụ na biya biko mmadụ ada nwata na ndị ogbu a na-agba ya ka ọ bịa wepụla anyị ọjị ọgbọdọ ọ bụ onye ochie ibe m ọgbọdọ bịa CJ bịa wepụla anyị ọjị onye nwe ebe a maka mmadụ ada aka mmadụ na biya bia wala ọjị ọkpọlẹ bia ọwọpọ ọjị ọkpọlẹ ọwọpọ ọjị daalụ ọkpọlẹ anyị bụ aka gị daalụ bia maka CJ MBM member, see them. Let me hear around me. I can have your knowledge. Odogu, what about this? Down in there. Yeah. Whoever brought you. Yeah, Dalo. Biko I have mmadụ ka Don Jesse ka ọ bịa wepụ ọjị. Don Jesse bịa wepụ ọjị bịa wepụ n'aha ndị Highlight Social bịa hụ na oge ife a na-ezokwa m n'ata. Daalụ bịa kelee anyị. Omenala ka a na-eme maka ife ọbụla mmadụ na ebe a ngozi ga-eso ya. Daalụ wepụ daalụ ọjọọ dana o nwere ka anyị ga-ere ọrụ ndị niile si ebe ahụ ka anyị gbata n'elu. Biko anyị na-akpọ Vice President Highlight Social Club ma ọ bịa wepụ ọjị ebe a maka ọda abara na-esibe onye bụ ebubo ya bịa wepụ ovu ọjị ebe a ọdọrọ ya. Okay, so okay, na-agba mmadụ ka KC na-abịa wepụ ovu ọjị ka anyị kwuo ya ka ọ kelee anyị mmadụ ka KC.
na-akpọ mmadụ ka KC. Okay, anyị na-akpọ KC chairman Sands Football Club AC. Biko sorry ya, ịma na ọ bụrụ sọ ya nwa a na-edozi olu. A na-edozi anyị dị ndụ olu. Thank you very much for recognizing our presence. Thank you. Okay. I got one name. I am one order. Because if I have a POS and I have a salon here, the Abia State, I couldn't do not here. The Anambra State, I couldn't do not here. The Ebo State, I couldn't do not here. The Enugu State, I couldn't do not here. Because sorry for the omission. I now want to take a Frank Motors, no there were low of one year back. Sorry, because no mistake, Frank Motors. That is their present. Thank you very much. Thank you very much. Thank you very much. Imo State, I couldn't deny here. Delta State, I couldn't deny here. Ndị South Africa akụ ndị n'ọjịa, ndị Yoruba n'ebe a, ndị Hausa akụ ndị a dị n'ọjịa. Biko nụ, anyị ga-ewere ọjịa nye nwa afọ nri ka ọ waala anyị ọjịa asị omenala Igbo si wee dị. O nwee nwa afọ nri nọ ebe a ka ọ bịa gọnye anyị ọfọ asị nwa afọ nri. Biko omenala Igbo si wee dị. Maka na mmadụ a na-arụ n'anya obi. Mmadụ ka ọ gbọle nwa afọ nri. Omenala Igbo ka anyị na-eme ana nri bụ isi Igbo. So ị ga-agọnye anyị ọfọ. Biko na ọnwa onye nri n'ebe a. Ana m akpọba onye isi ụlọ aja ka ọ pụta bikọs na mmadụ ada akwata n'anụ ogbu. Onye isi ụlọ aja anọghị a. Biko nụ. Onye isi ụlọ aja ga-agọla anyị ọfọ a. Maka na mmadụ ada akwata n'anụ ogbu. Ịma mbebe mmadụ karịa ya. So na anyị na-ewere ikike ndị high chief wee na-enye aka ka ozu ụlọ a ịgọ ọfọ a. Thank you. Igbo bụ Igbo ekele m unu. Ọkada Igbo ekelekwa gị. Kelekwa ndị so emeso wee bi Igbo. Mmiri mmadụ Igbo 1 na-ehime mba 4 ekelekwa gị. Isi ebụrụ onye kụ ekele m onye ọbụla. Abụrụ m okenye n'ụlọ aja mana ndị mosu na ọkụ gbagịrị nwata n'aka dị eru. Maka na asọ ọbịa abụọ onye abịa nwunye ya ka ọ ya abụọ naba
ka mkpụrụ ghara ịfụ ya n'azụ. Igbo m Igbo ekelekwa m ụnụ. Ọmụnwa bụ Chukwuebuka Okwudịgbo, nwa gbapụ ọgịda bụrụ akụ aka nne m ejide ahụ. Abịa na sansị anyị a ihe jikwa mbụ aka ji ọfọ sansị. Ya dịbụ na mma ndị Igbo dị Igbo. N'obiko ịbụrụ nwoke bụrụ onye Igbo kwurute okwu ka anyị kpọkuo Chukwu Okike abịa ama maka na adịghị eme adịghị ya na ọ ya bụ onye isi. Na ọ bụrụ na ọ sị na nwanne anyị nwoke bụ ha chipụ ndị mmadụ Igbo na ọ dị adị ndụ taa na ọ dị adị maka na ndụ na ọnwụ dị ya na ọ bụ aka. Igbo Igbo ekele m ọnụ. Ewere m ọjị a wee gbokuo ndị mbụ na ndị egede gbokuo a na South Africa anyị zodoro ugwu gbokuo ndị ichie gbokuo ezumezu mmụọ niile gbokuo nwa eji bi ụwa gbokuo mmụọ na-emere anyị ife na mmụọ na-emere ife gbokuo Chukwu oke abịa ma isi abịa were ọjị asa mgbe enyi tetụlọ bụrụ ụtụtụ ya enwe nwere ọjị a wee na-aga ọfọ isi ụmụ Igbo si na obodo egbu anyị ji egbu onwe ya ọchịchị anyị egbu ọnịna anyị egbu anyị ọ sị na anyị bụ ihe dịrị ya ọ bụrụ na zee mmiri ọ fụrụ anyị na-amụ ụkwụ mụrụ amụrụ a sị na ọgwụ egwu anyị gbata mmụọ ka ọ na-amụ ọ sị na isi anyị na-agwa ya n'afa ọ bụrụ nke ya na ezinụlọ chụọ ya bụ aja a sị na ọ dị ama na o ji ego anyị kakaka anyị ama ji anyị ama anyị obodo egbu anyị ogbuo onwe ya ọ sị na ndụ anyị dị na ọ dị anya mma ọ bụrụ na zere mmiri ọfọ na-agọ ihe dị na South Africa ka anyị kpata agarị ofu nke bụ ego oyibo maka asị na nwoke mmanya na-agụ okpuru mmiri mọ saịdị ya dị ya mma na nwoke fụ ihe na-agụ ya na-enegbu ya n'anya ya na iwu ụwa na-eme ọfọ na-agwa bụ na ebumnobi eji bịa South Africa ihe enweta ya ndị ya naba aba anyị ji anaba anyị ndị ya rụbụ ụlọ ji alụ ụlọ ndị ya gba moto ya gba moto ndị ya nụ nwaanyị ga anụ nwaanyị ndị ya mụtaba nwa ya amụta nwa hụ na aja amụta ụmụ na ụmụ na-amụghị ọkụ n'ụlọ ọfọ na-aga ọbụla agaghị ofu ego oyibo ya jere anyị ozi na ndị eji ama atụ n'ala Igbo ebu isi na-abanye bụrụ ofe isi ọ mmadụ bụ atụ ezoro ugbo a na-egbu mmadụ ebu oju wee zaza a na-egbu anyị bụrụkwanụ ndị a na ọnwụ ya mere anyị ọfọ na-aga ọbụla onye ọbụla bụ nwatụ Igbo na South Africa wee were nwanne ya na-eme agbata eke n'aka ndị eke agbata eke ya esokwu ya onye sị ya dị nwa ya bịara anyị nke ya bịaghị abịakwara anyị onye sị na ya ya anụ ụlọ ahụ ya adị bịakwara anyị onye gbapụrụ ọsọ na mmadụ na-eche ije ọjọọ eje n'isi ya sị ya bụ ọsọ ya bie ya na mmụọ ọfụ ya na-enye ihe dị n'ọhịa nna ya sokwu ya ọfụ na-enye nna ya nna ya sokwu ya ọfụ nna agwa bụ na nne anyị n'ala Igbo ji adịkwa ndụ ụkwụ eji bịa ka anyị eji wee anyị mụta ụmụ gbochi anya ya zụọ ha onye fụrụ anyị na-ebe afọ ya na-agbakwana ya n'anya ọfụ anyị na-eche asụ echi ekwukwere ya onye ọbụla bụ nwoke na-ebi eji mmiri wee si na-aṅụ mmiri ya aṅụ were mmiri na-ahụ ahụ na-eyi akụ eji mmiri wee so wee sị na ọ ya dịrị anyị na mma a sị ma onukwu eji mmiri wee si mmiri gbuo ya o were ya ahụ ahụ ọ bụrụ asị ọ ṅụọ ya ṅụọ were gbuo ya n'ọkụ oyi akụ eji mmiri wee so asị na akparịka ya n'ahụ ihe na-agọ n'ọfọ ya dịrị anyị na mma ndụ anyị ka na-agba n'ọfọ ndụ nka isi nka ụtụtụ ya awara anyị ọjị ehihie ya awara anyị ọjị abalị awara anyị ọjị mmiri mmadụ ugoro ehi na mba anọ ọfọ na-agọ n'isi iru ọ ya dịrịgo na mma na eke dịrịgo n'orie dịrịgo na afọ dịrịgo na abụọ ọchịchị ọya egbu ọdịna aja egbu ijebe ihe ejeru ị na-ama ihe analụ onye ọbụla fụrụ na-akpụkpụ kpụrụkpụrụ a sị m na-egwu ọja gbade mmụọ ka ọ na-ahụ igbe obi ụlọ South Africa ọ ya dịrị anyị na mma ụkwụ eji bịa ya eji ya wee na onye ọbụla sị na isi anya tụrụ asị isi atọkwa n'obodo a asị m ọ bụ otu a sị wee go ka o ya esi ya na asị m ọfọ ọkpụkpụ obi dịka aka ji ọfọ bụrụ gị gị nọrọ hịa ị ga-ala ịma dọkịta na omenala tụmọchị biko ya bụrụ na ọma God kpere anyị ga-eso isi aka ji ọfọ ka ị gọrọ ka o rere onye ọbụla nwere ihe o nwere ya ga-atọsa n'aka aka kwụọ aka ji ọfọ kekpere ọ dịkwa n'izi lekwa ihe nọ na-ele ya si isi ihe ọ gọrọ adịghị izi ya bụrụ na man of God bụ baptizim anyị na-eso isi dị na-awụ ya abụrụ na ịkwanyere na ekpere a biko bịa so ya esi ọ dịkwa n'izi nwanne ihe niile ị gara ị na-agba ya kpata oyi a na-awụ m hei ọ dịghị izi amụrụ mgbe egbe ka ị gọrọ ka o rere isi na onye ọbụla hụrụ anyị na-akụ ụmụ maramara egwu ọ ga-agbabe nne m oge ọ na-ezu nwanne nke a mara ụra otite agaghị eme anyị ihe ọlụla agaghị eme anyị ihe ka ị gọrọ ka o rere nna
ekpere anyị kpekwara n'isi anyị na-ekpekwe na n'isi gị na-eke n'orie na afọ na nkwọ biko agọla ọjị ịnwa ọjị gị ịgwa ihe ọjị biko ka eweta kọpụ na oche ndị high chief ọwụ ya ihe niile chọrọ ihu n'elu ha ọkụ igbo n'obibi Ibu laja ina amanya kwa akwa gị ịmanya ma akwa hoha bet mụ na-adapụ adapụ biko agọọla ọjị ka a na-ata ihe ọbụla enwere ijikọ ngaji n'eze maọbụ ihe ọbụla bụ mmanya maka mmemme a biko wepụta ya mgbe oge na-adịghị anya anyị ga-akpata high chief mmiri mara ugbo na ọgbọ ọjọọ so otu obi dị ya ya kpatara ya egwụkwa n'otu maka otu esi eme ya and ihe ọzọ ladies and gentlemen enwere Nigeria akaụntụ because o kwere nghọta na abụrụ na mmiri mara ugbo kpọrọ anyị oku anyị abịara enwe ndị ga like ekwu ihe efi ịghọtara enwe ndị ga like enwe ya na ndụ so oge zuru anyị ga-edisplay ya petu biko ndị nọ na kichin ihe ọbụla bụ mmanya iwu ụlọ aja igwe ụlọ aja kelere m honorable KC President General Sans Football Club ọnwa na-eji eji ikelere honorable Grand Patron Abraham Owuanam Grand Patron ehibe mba anọ Oye minister di yadi awo konde ọmọahịa kelekwere honorable high chief Amadi Chigozie President General ehime mba number 1 citizen ehime mba na South Africa Amadi Chigozie Amadi Higani
President General PG Igimemba. President Nassas Football Club, Ibadan presidency, EHK Nassas Football Club. Again, you can get a face, Agola. You also. When you see the idea, Honorable AC Minimarugo, you share the high chief. You're going with it, you need you, I'm going for you. You're going with it, you need you, I'm going for you. Hey, people ain't coming. You're going with it, you need you, I'm going for you. You're going with it, you need you, I'm going for you. Okija choro gidi, okija ni radio, ni awasi oso. Agbego kiti omani omiye, oye agbego, akajo fo ewe, akajo fo na okija o, ayo. Okija choro gidi, akani iji ọfọ. Eziokwu n'ọfọ mgbe ịkọlọ akọ nínú ụwa ka ntụrụzi na akụkẹ. Akani ọfọ, akani iji ọfọ ya. Ọkịta emu obere. Hey! Akani ọfọ, akani ọfọ. Oyinbo akani ọfọ. Oyinbo akani ọfọ ya. Oyinbo akani ọfọ. Ibe be na kanse be na sọpụrụ gịga. Odogwu kanse be ahụ. Odogwu na sọpụrụ ekwusigo. Ezo mọgọ dalụ eyi. Mmiri mmanụ bàbá ní àgbàlá ní òkú káyébíà. Àtàkùn ó ti dù. Mmiri mmanụ lọ. Mmiri mmanụ lọ. Mmiri mmanụ lọ. Mmiri mmanụ lọ. High chief wẹ̀. Chinoso Nadozie. Mmiri mmanụ lọ jizizi ga-ehibe mba nnọọ. Ozugbo ikoro ndị asị na ha na-ege ma ezigbo ọgọdọ. Abego kiti ọgbali onwe ya. Abego kiti ọ na-ezuzu ori. Ndokwu akọcha na akọcha o. Ẹ̀rọ tí kú kìí ṣe ló wọ ọ̀rọ̀gbọ̀. Ọmọ ní àbá. Mẹ́fà àbẹ́ni pẹ̀lú kúrò. Ẹ̀bù mẹ́fà Steve Brothers abẹ́rẹ́gbọ̀. Ìwọlé náà kàn ṣe fẹ́. Kàn ṣe fẹ́. Ìwọ kàn ṣe fẹ́. Bìrìbì tẹ́ẹ̀tì kàn ṣe fẹ́. Ọ̀gá àwọn tó bá bẹ̀rẹ̀ ọ̀ṣọ́gbọ̀.
In 2 minutes, just take a number. That minimum will be a short. Hi, Chief. I will have to down to see the short. I'll achieve a woman. I'm my wife, but in my own the Hi, Chief. Minimum will be out. You can write an app and one easy. But easy, she chief, she don't chief, they say hi, Chief. Look of no bones. That one I say, yeah, she's your cancer. You want to go? Biko odile nina odila no mbegi na so do change kinyere na tabi ya biko tine ka go sieni
pụta ihe a enwe mgbe ị na enweta ị na-esi ebete nọ petele n'afọ ịkagarịrị mountain ugbu a biko ama m na ọ dị ndị ga-alaiki ikpe ihe efi ana m akpọ akaụntụ nọmba biko bụrụ akaụntụ nọmba ọ ga-abara gị uru ihe awụ 2252076661 biko onowa m akpọ ya ọzọ maka ijugo m about it ka mkpọgharịa ya 2252076661 Zenith Bank. Unu elekwana ọkanze anya ihe na ogburu elisi bifo ma akpọ ya. Biko the owner of the aha ị ga-etinye wụ Michael Biki. Ndị ọbụla chọrọ ịkpụ ihe efi mgbe chọrọ biko ama m na mmiri mara ogo bịara mmadụ ihe ọ na-represent very well. Biko ịdị dịkwa akaụntụ nọmba aga m ekpọgide ya ntị mmemme agwụla na ị ga-agbatara anyị egwu ka anyị kwa maka ọ na-awụ anyị ekweghị igwe eze onye ọbụla chiri chief na be anyị ọfụ ọ na-eji ihe agba igwe eze ndị mmadụ eme ya onye nọ na steji nwe onye nwe egwu enweghị ihe ọ na-enweghị onye nwe egwu biko ọgwụ ị ga-agbara ihe ahụ egwu ị ga-agbara ya ezigbo egwu asị chief jeji ihe ọnọdụ gị anyị pụtakwa na striti ọ chief hey na-efere ya aka Nna dozie ha n'ichizugo
si na Nigeria bịa were na akaụntụ nọmba mee transfer. Onye na-abịa? Onye nze eji ụka. Onye nze eji ụka. Nze eji ụka. Onye na-enwe ego na-eje n'ozi mmụọ. Ọnwụ chi esi ọmanụ mmiri mara ugwu. Onye nze n'ọga mmiri gị mma. Nze eji ụka. Onye nze eji ụka ewe ọgaranya nwere Nze nsogbu. eji ụka anọ m ya. Nze eji ụka ọwụ esi ọmanụ. Ibe onye mere n'elu ụwa mma ka eji amalịnya nwere. Nze eji ụka. Onye nze n'ihe adịghị. Onye nze eji ụka. Ọ bụ maka na chi na-emere ibe nze eji ụka. Ọgaranya obi na-enyocha. Nze eji ụka bịa. Nze. Nze na-ayọ na-eso bụ nze. Onye nze eji ụka. Nwoke mmanụ otu ukwu nọ nso. Eziokwu na-adịghị white na nkịtị na obere nwa dị iji zugoro ọgaranya mmadụ. Onye chi mere eze ọbụla eze. Isi ike nke ukwu onye tụrụ uru iji zugoro maka na mmiri mara ukwu onye n'ụwa nọsara nne bụ arụwo. Aịchi ifo ndị ike adịwo ọgaranya. Obere nwa ego na-eje n'ozi mmụọ.
Thank you.
Rasta.
The emperor, the conqueror, the champion, the lion is here.